the compound. Ọnweghị ọgwụ ọbụla o liri ebe a. So like mgbe aha ọgụ ahụ na-adịghị, ha kpọrọ nwaàjà ebe nwere isi ka ya bịa mee ka ọgụ dị mma. So ya wụ ya because a na-eme ya eme. Like mgbe m dị ime nwa m a na-akịta ndị afọ ike ma mgbe m si n'ọtụ bata dịka skeleton ndị afọ ime m ọ nọghị na-akpa nwa ya. So ebutere nne ewu wee nwagharịa nsị m ka dịrị ndụ n'ala niile. Nwa ewetara dat na atụ ihe ọjọọ n'uche nke nwa nke ese emere ya n'isi nwa m akịta. Okay, that means no ihe a na-eme bụ ebe na ọ bụrụ na o nwere ka mmadụ ga-esi ya gide arụ a na-ene anya na o nwere ike enwuru isi ya like mgbe a dị ime nwa m onye nke a. Okay. Obi Igbo bụ ndị ọma ji eme ọnụ ebulukwana mbata n'ụbọchị nke taa sị ebe onye nọ na-anụ ọnụ m ododele ya sị na afịa na-anụ Igbo ji eme ọgọ asị m ihe ọma mere onye ọbụla na-eke n'Orie na Afọ na Nkwọ. Biko n'ụbọchị nke taa anyị bulukwana okwu na-eme n'ụga ebidokwala unu anyị sị na anyị na-ewetara unu ozi ya ruo mgbe ọ ya agwụ mgbe a ya afọ isi ya. So ha ji bịa maka ụbọchị nke taa bụ na asị ndị uzu betala anyị ntị n'abalị ụnyaahụ na agwa anyị na-egosi anyị sị na nso apụtagokwa from sel ọnụ na-agagharịzikwana n'ụga na-eme na-ekwu na onweghị ihe ya eme ya na ọfaịlụkwa na kesi na against mama ya mgbe na-achịzi biko na ọbụzikwa nne mụrụ nwa nke a biko maka na nso agwụkwa na ọdala iwu eje nga mana ọzọ dịka ibie biko nwaanyị ahụ na-afọ ebe anụnwa okwu n'okwu maka onweghị okwucha n'okwu ọ sị maka ihe ahụ ịnili na be ndị be emene n'ohe ha ni mmanụ nso niile ka ọ wee gbalụ ndụ nwa ya nwaanyị maka nye nwa kọwa kwesị na mgbe ọ dị ime nwa ya n'onyikwara nya bụ ihe na ndụ ka ọ wee gbalụ isi nwa ya na mgbe gboo ịma na Igbo na-enwe ihe a na-akpọ iwere isi anụmanụ wee gbalụ isi mmadụ. Ọ dị nnọọ mmadụ ije na ihe alụsị wee kwe nkwa sị alụsị imele m ihe a ihe m na-emele gị unu agba ndụ kwekọrịta mgbe alụsị mezara gị ihe emere gị ije enyekwa ekene. Ọ dị mfe ma onye nwa mee mma ọgọ ji wee lie ebini ndụ ka ọ wee gbalụ isi nwa ya wee na-asị biko nụ nyabụ ihe nwekwa ka o si dị na ntị maka na nso nwere ike ọ bụrụ na nyabụ ihe ọmabeghị maka ya mego ji ọnụ sama mee ya ogo mana biko na-enye na okwu a unu wee nụkwa were ntị unu n'olu were anya unu wee fụlụkwa maka ihe ọbụla na-eme na ụga anya na-ewetara uru ka o sikwa wee dị. Igbo bụ Igbo na-ene ya. Ọkwanụ Efficient Grace Ogochukwu bụ onye na-ewetara unu ozi nke ụbọchị nke taa from Efficient Grace for the Hopeless Foundation and our contact still remains 08035488874. Ọ maka ọnwụ Ogochukwu onye nke eboro nne ya na ọ bụ ya nwa gburu. Ọkwanụ ya maka ya ka eji nọdụ n'ụga onye mụ na ya nọ n'ụbọchị tata anụ a bụ nwaada esi sochi nụta na obodo ụga na ezinụlọ be ndị be emene nke ya na ọgọ na mmịa bi n'ofu ụlọ ya nwa bi the room agafee one room enweta room nke ọgọ na that compound. Ọkwana ya ka mụ na ya nọ n'ụbọchị taa. Nwunye anyị biko gwanụ m afa gị. Afa m ji ya na-emere m afọ nwa afọ Isiagu ana-alụ m na family Ọmenala so ọgọ bụkwa di m. Okay, biko nwere ihe nwere ịgwa anyị maka ọnwụ ọgọ na ka o si dị? Kedu ihe nwere ịgwa anyị maka ọnwụ ọgọ? Nwere ike ịgwa gị n'ọnwụ ọgọ since ọgọ bido ya ọnwụ ọgọ a dị anyị painful because anyị atara na ụta ọgọ na-esi rapụ anyị because ọ dịtụ otu ọgọ si dị nice with people so ọnwụ ọgọ wute m wute ụmụ m sef ha na-ebe akwa na-akọ anti ya na otu a ka ha si wee napụta na-epenti ụmụ na ọ ga-adị m even ọtị na ọ ka na-adị ụmụ m dịka fim like ebubo nke eboro nne ha ọ dị m surprise ka mgbe m ewu ketin n'aka dị woman kama ebe dị woman si wee dịsa ha ime ihe ọjọọ ọ ga-abara gị mba and mba enwere ike bafee gị ọgụ and ọba okwuchakwa ya ya ọwụsa ya ebe a the woman dị m nice but another people ọgbọdịkwa m ife ha na-egozikwa ya but for mụ ya bụ ndị close woman dị m nice and ihe a na-asị na ọ na-agwọ ọgwụ na-afụtụbekwu nchekọta ọgwụ n'aka ya sọtasọ ọ ga-arapụrụ m ahụ ya okwu kọsọ ọ na-eme ihe secret ọ ga na-enekedịrị m bọdị ya so the thing dị m surprised and the ọgọ was very nice for us since anyị si not wee bata.
so since nọ na that couple ọgọ na manya enwebe challenge of word ka o nwere ike onwe ihe ọgọ ga-eme na o nwere ike sọ ọgọ dịkwa nwere ka agaba o nwere ike were egwuregwu ntabụsị ma ọ mee ọ bụrụ ife a ka ị na-agba onye ọbụla ya okwe ya dịka egwuregwu onye ọbụla achịkwa dịka ọchị ọnwụ ọgọ kọndishọn ọgọ a wutere mmanya square way woman hustle to esi wee mee ka this girl survive na ya ma na ụta ka this girl esi wee na class girl gabi ebe na-ekwe ya na woman ya na ana m agbafe akwụkwọ m na ọ na woman na-eme ife ọjọọ ekwetara m na woman ha chọkwa ihe ndị mmadụ na-akpụ ya n'ọnụ ka bụ ebe woman na-adị fọdụ ijide ihe ya na ọ dị right ijide ihe ya ọ gaghị ekwe ka ị na-akpụ ya ọ ya wụ mkpụrụ mọnụ woman otu o si ịchọrọ ịnara ya ihe ya kịta anyị na ọ dị right na ịchọrọ ịnara ya ihe ya n'ike ọma nkwe ọ ya wa ajọ ha na afta na woman dị wicked for me the woman adịrọ wicked. That means na enwere traces na o nwere ndị na-alike maybe ka ha gbawa ya aka nara ya ihe ya n'ike ọma nkwe adọtụ ha ga ọma nkwe so ebe a ka ha ji nwewe hatred n'ebe ọ nọ na ọ dị wicked so ọ dịrọ wicked ọ na-azọ for her own right. Then kedu ihe ị nwere ike ikwu maka ọgwụ anụnwa nwa ya nwoke na-atụgharị aka everywhere si na mmiri ya na-enyi ọgwụ na the whole compound? Ihe ọgwụ ọbụla dị mma na-eli na nri na the compound onweghị ọgwụ ọbụla o liri ebe a so like mgbe aha ọgụ ahụ na-adịghị ha kpọrọ nwa aja ebe nwere isi ka ya bịa mee ka ọgọ dị mma so ya wụ ya because a na-eme ya eme like mgbe a dị ime nwa m a na-akịta ndị apak mma mgbe a si nọtụ bata dịka skeleton ndị afọ ime m ọ nọghị na-akpa nwa ya so egbupere nne ewu wee nwagharịa nsị m ka dịrị ndụ n'ala niile nwa ewetara m datị na atụ ihe ọjọọ n'uche nke nwa nke so emere ya n'isi nwa m akịta. Okay, that means no ihe a na-emebu ebe na ọ bụrụ na o nwere ka mmadụ ga-esi ya gide arụ anaghị n'anya na o nwere ike enwuru isi ya like mgbe a dị ime nwa m onye nke a. Okay, so biko o nwere anụrụ m na ihe dịka na o nwere ọgwụ ndị ọzọ nọ nso tụsịrị aka ka abụọ from video anyị nọ na-awọchị otu aka ebe ọsịsị bụ ọgwụ otu aka ebe onwe ihe ị nwere ikwu maka ndị nke ahụ apart from the ewu? Mgbe dị ọgwụ ọbụla kwere ihe duma na-amụ ebe ahụ kandụl anyị na-amụ ebe ahụ times ọsị nwa sef nọ nwa amatara ihe aga nwa m nkọ mbere ndị veji nke ọ na-asị ka ọ ga mere ya kandụl ebe ahụ. Okay, bụ na a na-ekpebe ekpere everyday. Okay, and nọsọ manụ nna na ebe ọ na anyị wasef meet ha na onwe ha sef dịkwa awu ebe ahụ bifo anyị wasikwe na ọtụrụ ya batakwa na-afụkwa ya ọ kandụl ka a na-amụ ebe ahụ bifo ọgbọ ọsịga tetụtara na ya dịbụ ọsị eyizikwa ebe anya. Then enwere ike ịgwa onwe ihe ịma na-aga on between nọsọ na mme? Like last 2 years ka a nọ ọga nka m batara obodo a ma njikọta obodo a ka m ekọ nke ya fụrụ na ịkọta m akwa nke m abụọ ka o bidoro na-akpọ mmanya ashawo sọtụesti bido na-akụ ya anya na-etinye anya na-emekete mmanya na-bido rụwa ọgụ bido bịa akpọrọ mmanya dịsebiti ka manye ha keteziri ọga sinsa ka ha etie dansị ebido ọnwụkwa ihe a na-eme for the years before bata mmụọ amara. Nsogbu adọ biko nwere ihe ọzọ nwere ike ịgwa anyị maka ihe merụnụ kedu ihe ka esi efe ihe anụwa merụ ịnọ ụbọchị ha bịara n'obodo chụpụ ya? Ha bịara anya sị ọ ga-ahazi okwu o nwere ọ na-ede ama onye ụmụnna ya sị ọ hazi okwu ewere asị onye kọmiti of ụmụeze n'obido si ya azụka na ọmụ awụ ndị ema ka ọ ji ema jee ntụkwasị na ya wee zu udo na ọ mepere ya ụzọ na ọ mepere ya ụzọ so duma ka mepere ya ụzọ ihe ọzọ ọ kwesịrị na ha anụ ya ọ kwesịrị na ha anụ kịta ka ijechara ije n'ọgba dị ọfọ bụ ọna na ha bido kpọta ụmụ nwaanyị ndị ụfọdụ ha saachịwa ha atọ n'obe duma na ọsaid down ka ha maa ma ọnwe ọgwụ ha ga-abụ
ka ha mechara odosi nwekwe ihe ọbụla ekechiri ekechi ndị a witness na n'onye ha anyị fụrụ for that house ha tọncha bed ahụ ọsada scatter everywhere si other women nwa na ụmụnna anyị ahụ ndị ụmụ alụtara di mmadụ na-abụ ka mmadụ ịtọ mana mmadụ na-abụ ka m fụrụ anyị simon ji etọpe ha akwa anyị ma wee ọgwụ o kere n'ukwu ha afụ ya ha na-ekwu n'ikpọpụ na duma nọ na legislation ndị na-ekwu odosi na duma nọ na legislation onwe ya ha afụrụ ka ha gbachara ọtọ nwenye ha afụrụ so o nwere ihe waya na-adị like waya na o nwere ihe red na-adị na ya ihe waya dị owe ya agade kii ụlọ ya fọ since anyị natara ụlọ achịkwa kii ya asị na ọ bụ ka ọ kere na ya ihe waya red ya ụdị waya yes ihe red a na-adị ya n'ime na ya ka o ji gade kii since anyị batara obodo ọ na-atịgharị kii ụmụ ya so ka ezi ka esi wee kọbazie wee kọruo nke na ya pụbazia n'obodo and all of that ka esi kọrụzie dasi oke mgbe abụtepụrụ ozu da gel ahụ ndị itu ebe ebute ozu dị gel asa so nwa ya nwoke ejichara bata si na mmanya ga-aṅụ iyi ma ọ ga-enyefe the woman sef ọ nwere ọ ga-awa ụlọ aka ya dị ụtọ ọ ga na-atọ ọchị mana ihe ọbụla asị ya ọ na-eme pure that na aka ya dị ọcha nye nwụọ the girl 4 times mechazisi o kwuru the girl ya okwukwere ya mgbe a na-aga na data moto mọchụarị ya okwurukwe ya na-eti aka n'obi na ọnwụ na ya wagburu ọgọ si ekpugharịa ya ụga na-anụ niile na ya ihe kwesịrị masị onye gburu mmadụ ha na ebe ahụ asị onye ha na-achọ onye ha na-edu do mana ụwa na ọnwa ndị nga like ndị ga-ehe etibu ma edigud ma edobad onye a na-esi n'imi asị bupụsịwa akpa ya fọrọ ndị amụbupụ ezi akpa nke ha na-atụpụsịrị m ibu masa na ihe duman na-eme na ha maka ri I don't understand as in akpa gị nwa ka a na-atụpụ ka akpa ya nwa a na-atụpụ nke a na-atụpụ nke m nwa na mụ nwa ihe ọ na-eme buru akpa mbusa na shop m ebe dị akpa ọdọ ebe a anyị ebupụgo ya ọ dị n'ebe anyị busa na ụlọ mmadụ ebe unu busa dị akpa ọdị nso ebe a that means onwere ịnọ na that compound onwere ịnọ na that compound ivi sef ụkwụ ya sị ha amụsịchala ọkwọ ndụ mosu 40 nye ka anyị gara ebe a na 10 n'ime ya ọkwa ụmụ ọkụkọ Igbo anyị na-enye nri okonokpu nwere ụdị ọkụkọ Igbo nwunye n'ime keji o nwere n'ụlọ ebe a nọpụtara ha na-azụ ha wụpụta maka ewu ibu ha ya ọ na-achịkọkọsọta ebe a ka o si eretekwa were enyekwe mụrụ ọmụmụ nri kọsa ya na-efidi mụrụ ọmụmụ oke maka ya nwa na-efidi ya mere ọgọ ji apụtakwa ebe a eso na-ere afịa jos ya omechi hụ ya ọpụta ebe a soro anyị sasa anyị nche na-ebi n'ụlọ asụ ya ọga ahụ na-alụ nụmasị nwa nwunye ya nwa na-alụ so ya na-ebekwa ozi chọrọ ịgbaji maka ya ọ na-abịakwa enyere m aka ọgọ dị nice to me and my children nwa m nwa ụmụ ahụ ji ya egwuregwu ọgọ dị very kind for my children even for mụnwa even ha mmanya sef ha na-adị joli ya na-apụta na nweke ebe esoro mmanya ya aka even na Disemba a na-ere ọgọ na-adị hapụsi ya uhe ha rịrị ọnụ enwe ya ha nọ ya ma ọ ma ị gara erefusi akara nka na ya na-adụ mmanya na-ewepụta ọkịa ọgwụgwọ na-ekechiri kọstọma na-adị smart jobita na-eresi onye ọbụla ma moto anyị esipụta kịta si n'ọya gburu nwa ya na-afọtọ nwaanyị mmadụ nwaanyị tawara afụsi nsọ asị dị ụma wọ small ma di ya nwụrụ wee tagide afọ a wee ruo dị steji nsogbu adịrọ so anya nụgo ihe i kwuru mana kedu ihe ị chọrọ ka mba ụwa mee maka ihe merụnụ maka na afụrụ m that na ịbụ an insider and part of the family ọnụ a ka ihe mere kedu ihe ị chọrọ kedu ihe unu chọrọ ka mba ụwa mee na ya bụ ihe merụnụ na ka esi wee treat unu because anyị jere ebe afụ na onwe eze onye nọ n'ụlọ ahụ chacha ihe chọrọ ka ụmụ ụwa mee na agacha dis case aka dị umeandị pio achọpụta onye mere ya otu anyị esi kwugharịkwa nwaanyị a wee kọtọsịa ka esikwa kọtọsịa akwa afọ ya na Facebook bak dị na ọta ma ọ na opinion do bikọsa ha ebukọsa afa ya ụfọdụ nọ n'ebe a nọ na-akụ aka na-agba egwu na-agba dashbo na-ajụ na-rejoice so otu anyị esi ịkọta aha mmadụ dịka ọka dị mana igbu ọnwụ ọtịkọtacha ya ọtọ na-asị na ọ na-agụ egwu na Anglika na ọ wenye ihe ọjọọ na-eme odote chos na-ebu oku woman let's go to this woman is a singer
ọnwụ ọ na-epu ezigbo ọtụ beta akụkọ kịta na-egbukarịa ya so amatanya ọbụla si achọpụta sipụgharịkwa onye a ga-atakwa afụfụ njọ nke ya nwe. Okay, thank you very much. Anụgo m ihe ụwa niile nụkwa ya ụwa niile ọdụ ebe niile sekret anụ akwa nke onye nke ahụ nsogbu adịrọ. dis kesi ya mekwele kesi a ka anya pịtịpịtị ma ọkwasị yọọ biko ka kesi a site ịgba mmadụ ọsọ na ọfụhụ ya ofu ọ gaghị ama ya tisi agba mmadụ ọsọ ụwa ya ọzọ pụta asị o meke trọbụ ọ gaghị emeke trọbụ. Nsogbu adịrọ. Ahụghị ihe kwuru. Adị m very sorry wee na-asị ka mkpụrụ obi Ọgọchukwu ka mkpụrụ obi ndị niile kwara ụnụ gara aga site n'ebere nke Chukwu ka o zuru ike na ndokwa ka ọ laa n'udo. Ama m na ọgba aghara dị mana ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Ama m na ọma ndị hapụ n'ihe na-eme na ezinụlọ be nne ya na ozu ya na ka esi agbatọ ya bụ ozu mana ana m ayọ ka onye nwụrụ anwụ eji m n'aka ọ na-enecha anya vidiyo asị m ebe onye nọ na-enecha ya biko tiela ya aka na share button a tikwala ya aka na the bell icon nyela ya aka gbasa anya bụ ozi nyela ya aka drọpụ kọmentị gị ebe obi Igbo ka ọ dị na mgbe ọzọ.